Igbo ndị ọma ekene m dịka m si wee gwava unu mbụ n'ụbọchị taa anyị akọwa ife bụ alụ n'ala Igbo anyị. N'ọha nta nke m nwa, alụ bụ ife ọbụla obodo na-asọ nsọ onye obodo eme ya, anyanwa ka a na-akpọ alụ. Dịka oge gboo, tupu ehiwe alụ, ọtụtụ ife dị iche iche mere bifo eme gịnị ehiwe okwu a na-akpọ alụ n'ala Igbo. Ka ya bụ ife bụ obodo niile dị iche iche enwe n'ala Igbo mee gịnị bịakọtara kwete na ife dị otu a na ife dị otu a, onye mee ife dị otu a na-alụ ka ọ bụ. Nkafa kwetacha anya bụ ife eme gịnị fe were ọfọ mee gịnị tie n'ala, ọ bụ ugo alụ. So onye ọbụla mere ife ha gbasata ya bụ okwu a, nyaa ka a ya afụ mee gịnị kpọọ ya alụ ka ọ bụ. Mana ịbịa na alụ dị iche n'iche. Alụ a na-eme eme dị n'iche n'iche. Ị na-anụ okwu a na-akpọ alụ, o nwere ndị ji ekwusi alụ eme okwu ka ọ bụ. O nwere ndị ji afetasị gwa nafa ga-anwụchu anwụchu alụ ka ọ bụ. Mana o nwere alụ nke a na-eme gịnị nke a na-emete emete. Alụ anyị metere emete nyewa ka nsị ka anyị bịa ka anyị mee gịnị ka anyị tụrụ uche. Mana bifo ma agaba n'iru, ọ bụrụ na mbụ ka ị na-afụ ife onyonyo ma asị gị nnọọ sonyere n'ife m na-eme ma gbatịara m ozi a. Alụ emetere emete siri ezigbo ike n'ala Igbo anyị. Alụ emere eme maọbụ alụ emekwunwere dowere ụmụ onye kwuru na ịfata sọmngwuru. Ọtụtụ ife dị iche iche ka emekwunwa na ngwuru uhu. Alụ dị iche iche nke bụ na eyi eme gịnị na ụmụ tonitefe akpụwa alụ nna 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 fa metere. Ya bụ ife bụrụ maka gịnị ofu alụ ndị Igbo na-asọ nsọ nke ukwuu bụ mmadụ ime gịnị mmadụ idina nwanne ya, maọbụ nna idina nwa ọ mụtara, maọbụ nwa idina nne ya, maọbụ ụmụ idinọgharị onwefe, ịyafụ nwanne na nwanne fe dinọrị onwefe. Ife niile si ofu ọbara idina ọfa gị na fa niile bụ ofu ọbara idina ọfa alụ ka ọ bụ n'ala Igbo. Mụ na ife m kwuru ndị ebu abụ gịnị mmadụ ịkwụ ụdọ, mmadụ iji aka mee gịnị gbuo onwe ya. Ọ nnukwute alụ ka ọ bụ. Onye ha anaghị enyi onye ha na ngwuru. A na-eburu ozu onye eme gịnị tụfee n'ajọ ọfịa maka o ji aka ya eme gịnị gbuo onwe ya. Mana alụ nna na nwa mekwunwọrọ, a na-akpụ ya akpụ, a na-akpụ alụ ha akpụ. Mana ọ bụrụ na achọpụta na nna na-edina nwa ya maọbụ nwa na-edina nne ya, a na-achụpụ ndị hi n'obodo maka fe emerụa na ala, fe emerụa na mmadụ, fe emerụa na ife Chineke kere ekene n'ụwa, achụfụ afa n'obodo. Ya bụ nke ndị oyibo na-asị banish, abanish ever from the town. O nwere ọtụtụ afọ dị iche iche. O nwere ụdị alụ ọji abụ mmadụ mee enye ya afọ ọji anọ. Ọ bụrụ na ọ nọchaa n'afọ afọ n'ezi eze anyị o mee gịnị ọ nachiata azụ obido mee gịnị gbuo anya bụ arụ. Nke ọzọkwa bụ mmadụ ibu nwa okwu n'afọ. Ịya afụ nwaanyị ote ime ma tagburugbuo, a na-akpọ ya alụ. Mma akwụsị ebe a. Ọ bụrụ na ị chọrọ ịmata ọtụtụ ife dị iche iche gbasara anya bụ ife, give me on my WhatsApp page. Ụmụnne m gbasara m ozi a ma sonyekwa n'ife m na-eme. Aka m bụ onye nke unu
Maazi-UC. Ndewonu.